ndewo na ụmụnne daalụnụ jaketi ka m na-eyipụ na nsikwa ọlụ kịta mana mma akọlụ unu akụkọ a tupu yipụcha anya unu ma ihe menu ụmụ agbọghọbịa nụrụ ọgụ wee kpụpụcha wigi fa wee tụọ ya n'anya ofu jos nnọọ kpụpụ ofu ke wigi kedu ihe na-ese ọkwa ebe nje ngote ihe ịma na a na-akwụ na line ọ na-adị ọgali anara ajọ mpụki so onye ọbụla akwụcha na line nke ofu onye ojii ama mma onye Ghana wee na-akwa mmadụ aka ịma mmadụ kwulide luo n'ọnụ ụzọ o nwere nwaanyị onye ọcha fana abụọ agbọghọbịa maka faka dịcha yọng mana nke onye ahụ dị oji ọ dịka ọ bụ onye Ghana so ọ pụta nnọọ kwalụ mmadụ aka na-aga ma ndị kwacha n'ọnụ ụzọ na-aga na-ajọ mpụki ịghọtaga ọ dịka onwe ọya nwaanyị bụ ụzọ bịa kwụrụ n'iru ya ọ na-eji ime iti mana ebe ọ nọzida ihe ka jegede bụ ndị kwuchiri ọnụ ụzọ ọ sịrị afa excuse ọ na-akwafe aka na-aga ofu wee si ọnwụ siri ike ofu nwa agbọghọbịa onye ọcha wee si ya you are bumping into me without saying excuse what is that? Can you say sorry? Or say I will not say sorry. Or say you will not say sorry. Or wait, babalia. No, ni maliba mamu ya na papia. See who train you? Who train you? Una fugi opa kuno malo nena na train wenu uno fumodo uno na try. Man before ndi mwa kana rachi genti. Man anyi kane uli. Opa see who train you? And onye atipa yongu na onye nkozo onye doji. See anya sorry. Anarabu ibia ipushwe mmadụ aka ihe rasi excuse ihe asị mmadụ excuse kwanyeli ewu ọ bụ na ịyara nyana ịyara asị mmadụ excuse icheli onye ahụ mecheche ihe niile ọ na-eme wee pụọ n'ụzọ ịgaba mana ị ga-asị excuse ihe na-adị na-akpọ mmadụ aka ma ọ na-azọ mmadụ ụkwụ ma ọ na-abụ mgbe into people ọ dị ezigbote wrong ọ dị nnukwute wrong ị na-eme imesinye maka ana m agwakwu ya ụmụ m ịpụta ị na-echeta ọnụ gị ọ bụrụ ị na-akwa mmadụ aka ịchọgodi na ọ dị gị ọsịsọ isi onye ahụ biko excuse ọ bụrụ ma ikwu n'okwu ịkwalụ mmadụ aka na-aga gidigidi who born you anaghị ime ihe onye ahụ gwara ya ọsị anya asịsọrọ ọsị na ọ yara asịsọrọ ọsị anya asịsọrọ ọsị na ọ bịakwutekwana ya si ha wee kpalie anya ya gwa ya ihe nwa ọ gwara ya wee kpụpụ ya wigi wee si ya you fake person ya ọ bụ okwu obele ihe okwu ihe a ka m si ka nke ọlụ unu na mgbede a maka ndị na-eme ụdị ya maka o nwekwa onye aghara eteki light ime enye onye aghara eteki iweta ihe nwaanyị a weta wee bụrụ ya na ọ wụpụ wigi ya wee tụọ ya n'ala ịnwekwara ndị ọcha mazikwa na anyị na-ekpu wigi ifugi ọnya fake people ka anyị na-ekpukwa wigi anyị na-ekpu ewe apa m bụrụ ụlọ nneka ijelenze ọ bụ na mba Eliza ka m si na-ewetala ụlọ akụka ndị ewo na oke emesịa